crayfish, ogiri, ede asụgo m ya asụ, ma okporoko na-esi. M ga-atinye mmanụ ka ọ sụnata. M ga-awụnye mmanụ nne, crayfish. M ga-ahapụ ya ka o side. Etinyegokwa m ose na ogiri. Ede ga-arọ onugbu a. Ọkwa ede. O nwekwa ndị na-eji achị emekwa ka ofe ha rọọ, mana ofe onugbu, ị chọrọ iri ezigbo ofe onugbu, ọ nke eji ede na ogiri sie. Okay. Ofe anyị na-asụ, ihe a na-asụ, ọ sụwago pụtụpụtụ, ọ na-asụ ihe ọ na-ekpokwanụ. Ha wee ezigbo ofe ede. M ga-etinyezi ya onugbu anyị. Ntinyezie ya, anyị atụgharịa ya ma na nke a eghego. Etinyegokwa onugbu. Anyị ga-ekugharịzi ya ka onugbu anyị yezie. Anyị agbanyụ ya. Ụlọ afụgo ofe anyị eghegokwanụ. Anyị ga-agbanyụzi ọkụ. Ihe ofe a na-ekpogodu ndị agbata obi ga-asị gịnịkwa ka anyị na-eme ha, mana ịmagonu kekwana ihe anyị ga-eme. Anyị ga na-esi n'ezigbo nri, ọ na-esikwa ka o si asọ, ka o si esi, ka o si asọkwa. Anyị ga-ejikwa garị rie ofe a. Ịchọkwarụ ijiri akpụ, ịchọkwanụ ijiri agidi. Nwanụ ka ọ dị n'ụbọchị ọzọ. Aka m bụkwa Dr. Chinyere Okolo. Daalụnụ.